Ndewonu, ana m anabata unu na YouTube chanel nke anyị. Enwerekwa m olileanya na unu niile na-eme nke ọma. Ọ bụrụ na ile anya n'izu ụka gara aga, anyị akụziela ihe gbasara React, otu a na-esi eji React mepụta webụsaịtị. Na nke taa, anyị na-achọkwa iwere React mepụta webụsaịtị. Webụsaịtị a na-achọ iji React bụ mepụta bụ webụsaịtị nwere ike iji tụgharịa asụsụ niile dị iche iche. Ka m zikpanụ otu a na-esi eji eme ya. Ọ bụrụ na m dee ebe a, I want to start learning Igbo. Ile anyị ga-ahụ na ihe m dere ebe a bụ asụsụ English. M ga-atụgharị ya ka ọ pụtara m asụsụ Igbo. Ihe a ga-enyerekwa ndị na-achọ ịsụ Igbo aka. Ọ bụrụ na m pịa ebe edere translate, ọ ga-ebupụtara m achọrọ m ịmalite ịmụ asụsụ Igbo. Ihe webụsaịtị a na-eme bụ iweta asụsụ niile dị iche iche. Ị nwere ike tụgharịa n'asụsụ Igbo. Ka m wetakwa asụsụ nke Spanish. Nke a m dere ebe a bụ ka m kọpịta ebe m webata ya n'ime ntinye ebe a. Ebe a na-awụ ntinye. Ewetala m asụsụ Spanish webata ya n'ebe a. Ọ bụrụ na m pịa translate, ọ ga-akọwara anyị ihe a na asụsụ Igbo. Achọrọ m ịmụ asụsụ Igbo. Ihe a bụ asụsụ Spanish. Akọwakwala m otu webụsaịtị a ga-eji nyere anyị aka ịtụgharị asụsụ niile dị iche iche n'asụsụ Igbo. E nwere ikekwa ga-ahọrọkwa ka o wepụtara gị asụsụ a na asụsụ ọzọ. Ma anyị na-achọ ka anyị lebazi anya bụ otu ị ga-esi asụsụ ọbụla ị wetara n'ime ụwa ka ị tụgharịa webụ ya n'asụsụ Igbo. Anyị ewerekwala obere oge kọwaa otu webụsaịtị a si arụ ọrụ. Ka anyị malitekwa na kepụtawa webụsaịtị a. Chetakwa na ihe anyị ga-eji kepụta webụsaịtị nke taa bụ React. Ka anyị gosikwa na otu anyị na-esi eji React kepụta webụsaịtị. Ihe ọzọ ị ga-eme bụ ka anyị keenu faịlụ, ka anyị keenu folda ebe anyị ga-eji kepụta webụsaịtị nke taa. Ka anyị kpọọ ya Igbo React. Ihe ọzọ nchọkwa ịkọwa, enweghị m ịkọwara gị bụ ọ bụrụ na ị kewe aha folda gị na ebe iche iji arụ ọrụ na React, biko etikwala nke a na-akpọ hyphen na aha folda gị. Mee ya ka ọ bụrụ asụsụ nke ntakịrị. Ka anyị gaghachikwa na VS Code anyị. Anyị ekepụtara folda nke anyị ga-eji wepụtawa webụsaịtị nke anyị alaghachi na VS Code anyị. Mepekwa folda nke ahụ anyị kepụtara na ihu desktọpụ anyị. Ị nwere ike kepụta folda gị ebe ọbụla ị chọrọ, mana ọ na-amasị m ikepụta ya na desktọpụ ka ọ dịrị anyị mfe ịchọpụta ebe ọ nọ. Ile anya ebe anyị webatara folda nke ahụ anyị kepụtara na desktọpụ anyị. Emepeela m terminal m ebe a. Ka anyị bidozie kepụtawazienu webụsaịtị nke a. Ọ bụrụ na imepe terminal gị, otu ị ga-esi kepụtawa React application bụ nke ị ga-ede nke a na-akpọ npx create React app. Ka anyị kpọọ ya Igbo React app. Ọ bụrụ na ide ihe a bụ ihe a na-akpọ command. Idecha command a ga-apịa enter. Ka onye ike command a ga-ekepụtara anyị React app anyị chọrọ iji rụọ ọrụ. Nke ọzọ bụ enwere nke a na-akpọkwa vite ị ga-eji nwee ike kepụtakwa React app, mana nke a ga-achọkwa ka anyị ji create React app command a ji kepụta React app nke a. Apịala m enter. O kewela React app nke anyị. Ọ ga-ewerekwa obere oge kepụta ya. Ka anyị bịaghachikwa n'ọzọ. Ọ bụrụ ile anya ebe ị ga-ahụ na ihe ahụ anyị pere ekechala React app ahụ. Ka ekwuru otu ị ga-esi mata na o kechala React app ahụ ma ọ bụkwa na React app ga-adị na mma. Ile anya ebe ị ga-ahụ ebe o dere happy hacking, ọ ga-egosi gị na o kechala React app ahụ. Ihe ọzọ anyị ga-eme bụ enwere ihe na-akpọ cd, ihe na-akpọ command line. Ihe anyị na-ede ebe a na-abụ anyị na-eji command line na-atụgharị uche otu React app a ga-eji rụọ ọrụ. Ịbata ebe a na ihe a bụ lee ihe a edere ebe a bụ
Igbo React App ọ bụ aha anyị nyere. Ka m gosikwa gị ọzọ, oge aha anyị dere nps create React App Igbo React App hụ ya onye nye ya aha o kelee o jiri aha anyị nyere ebe a kepụtara anyị React App. Ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị baa nụ n'ime app ahụ o kepụtara. Ka ekwere otu ị ga-esi baa n'ime ga-ede cd Igbo React App. Anyị abaana n'ime, anyị eji na ahịa na-akpọ command line bata n'ime app a ekwepụtara Igbo. Ihe ọzọ ga-emekwa bụ pịara anyị nke a na-akpọ npm start. Kọmand a ga-enyere anyị aka ịmalite React App anyị ka o bido ọpụta na browser wuruzie webụsaịtị. Oge anyị na-eche ka nke a kepụtachara anyị React App a, ka m gosikwana ihe ọzọ anyị ga-eji rụọ ọrụ nke a na-akpọ RapidAPI. Ka m kọwara na ihe bụ API. Ọ bụ na ị bịa ebe a, ihe a bụ ihe a na-akpọ RapidAPI. Ihe a bụ webụsaịtị hawa. Ọ ga-enyere anyị aka iji kepụta webụsaịtị nke asụsụ ntụgharị a. Ka ekwere otu ị ga-esi enwere ihe na-akpọ API bụ ihe a na-akpọ Application Programming Interface. Ka ekwe ihe ọ na-eme. Ihe ọ na-eme bụ enwere ọtụtụ API niile dị iche iche. Enwerekwa nke anyị na-akpọkwa Igbo API. API bụ ọ dị ka onye ozi na-arụ ọrụ n'etiti backend na frontend. Ọ na-eweta ozi, o mere ike weta ozi na backend wegara ndị frontend ka ha ji rụọ ọrụ, maọbụ ọ ga-ezigakwa data. O nwere ike werekwa data na frontend ga zigara ndị backend, maọbụ werekwa data na nke a na-akpọ class service. O wetekwa ya na class service, o weterekwa ndị backend maọbụ ndị frontend ka ha ji rụọ ọrụ ọbụla ha chọrọ na webụsaịtị ha. Ọ bụrụ na ile anya, ihe a bụkwa Igbo API. Otu esi kọwakwa, ọ bụrụ na ị chọọ ijikwa Igbo API wee rụọ ọrụ Igbo API, ị enwere ihe na-akpọ API key. Ọ bụrụ na ime nke a na-asị get an API key, ọ ga-enye gị API key. API key bụ ihe ọ dịka ka ọ bụ ihe ị ga-eji gbapee, ọ dịka ihe ị ga-eji gbapee API ya ka o nwee ike nye gị ọrụ ị chọrọ ka ọ rụọ ọrụ gị. Mana anyị bịakwa na nke a na-akpọ RapidAPI, m ga-achọkwa ka ị ga ebe anyị dere sign up. Ọ bụrụ na ị nweghị akaụntụ, ide ebe a kpọrọ sign up ga-ekepụta akaụntụ nke gị. Ka m ngụzikwa na ya n'iru ebe otu ị ga-esi kepụta akaụntụ. Ma m na-achọkwa anyị ga-eme mgba ka ọ ghara igbu anyị oge. Ebe ebe a edere ihe bụ akaụntụ nke nwere enwe. Ebe a ga-edere ebe a ga-ekepụta akaụntụ gị. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ na React App ya amalitela. Otu ị ga-esi matakwa na ọ ga-edere gị ihe ebe a, na ọ ga-edere gị compile successfully. Ọ ga-asịkwa gị na React App ya na ọ nọ na localhost 3000. Ị hụrụ ugbu ka anyị gaa na web, anyị ka anyị lee ya anya ebe ịhụ lee ya React App anyị bidoro. Ihe ọzọ m merekwa bụ agaala m na RapidAPI m lee ya. Ọ bụrụ na ihe na-abatara, emepeela m akaụntụ nke m, abatakwala m n'ime ya. Ọ bụrụ na imepecha nke gị, otu a ka ọ ga-adị. Ọ bụrụ na ikecha akaụntụ gị, otu a ka ọ ga-adị. Ihe ọzọ ị ga-eme bụ ga-abịa họrọkwa nke a na-akpọ text translator. Ọ bụrụ na ịhụ ebe a ka anyị ga-enweta API ga-eji rụọ ọrụ, ga-ahọrọ ya ebe a. Ọ bụrụ na ị họrọ ya ebe a ka ị ga-enweta API key gị. Otu a ka ọ ga-adị. Ọ na-amalitekwa ebe a ka ị ga-enweta API key gị. Ma ihe a bụkwa akaụntụ m na-eji na akụ eme ihe nkụzi. M nwere ike zinu API key, ma ana m eji ihe a bụrụ akaụntụ m ji arụ ọrụ nke m. Ihe a bụ akaụntụ m ji eme ihe nkụzi. Ọ bụrụ lele anya ebe ị ga-enweta API key gị bụ ebe a. Lee ebe ihe a bụ akaụntụ m ji eme ihe nkụzi. Ana m eji eme ihe ọbụla gbasatara ma ọ bụ sọsọ ihe nkụzi ka m na-eji na-eme. Ọ bụrụ lele ihe API key gị, ihe ebe ị ga-enweta ya. Ọ bụrụ na ịmara otu nke a na-esi arụ ọrụ, ịgbada ebe a mgbada bụ ebe ị ga-enye asụsụ ị ga-achọrọ ka o wepụtara gị ihe ọbụla i nyere ya. Ilekwa anya ebe ihe a bụ koodu nke ị ga-eji rụọ ọrụ ahụ, na ihe bụ koodu nke Node.js. Otu a ka ọ na-adị. Ị hụrụ ya? Ihe m ji na-ezi na API key ekwesịghị m izi na API key. Ihe m ji na-ezi na anyị abụ akaụntụ na-eji eme ihe nkụzi. Ọ bụ ihe m ji na-eme. Ekwesịghị m izi na API key a. Ị hụrụ ya? Ihe ọzọ m ga-eme bụkwa
ọ bụrụ na ile ebe ị ga-ahụ na React app anyị ebidola. Ihe ọzọ ị ga-eme bụ ka anyị gaa mepee enwere ya na-akpọ terminal, ka anyị mepee terminal ọhụrụ. Anyị ga-eweta ụfọdụ ihe ndị a na-akpọ packages na npm. Anyị ga-eweta nke anyị na-akpọ Axios, wetakwa nke a na-akpọ React icon. M ga-esicha n'otu ị ga-esi ma ihe ị ga-aga apịara anyị nke a na-akpọ npm install Axios. Ọ bụrụkwa na ile anya bụ alaezie, ị ga-ahụ na anyị ebudatala nke a na-akpọ Axios na React icon. Ihe bụ ihe ndị a ga-eji rụọ ọrụ na React app anyị. Ka ekpe otu ị ga-esi budata ihe ndị a na application gị, ị ga-eji nke a na-akpọ npm install Axios React icons. React icons a ga-enyere anyị aka inweta aka na nke anyị ga-eji tinye nke a na-akpọ icon n'asụsụ oyibo. Nke a na-akpọkwa Axios nke anyị ga-eji mee ihe a na-akpọ HTTP request. Ka anyị gakwanụ n'iru. Ọ bụrụkwa na ile anyị ga-ahụ na React app anyị ebidola n'ezie ebe a. Lee ya o bidola. Nke ọzọ bụkwa ka anyị ga-ebidozi ka anyị bidozie na rụpụtawazi ọrụ na React app anyị. Ihe ọzọ anyị ga-eme bụkwa ka anyị wetuchaa na ihe ndị a niile socha React app anyị wee bịa, ka anyị ji aka anyị kewa nke anyị, ka anyị wetuonu nke a niile ka ịnwekwa ike hụ otu ọ na-adị. Anyị ga-ewepụ ihe ndị a, anyị edeba nke anyị nke anyị ga-akpọ ka anyị ji h3 nke anyị ga-akpị ya React Igbo asụsụ ntụgharị. Anyị ga-akpị ya asụsụ ntụgharị asụsụ ntụgharị React app. Ihe bụ ihe anyị ga-akpọ React app nke anyị ga-emepụta n'ụbọchị nke taa, asụsụ ntụgharị React app. Ihe ọzọ bụkwa enwere ihe a na-akpọ component. Ọ bụrụ na ị chetakwa n'ezie ihe m kọwara n'izu gara aga oge anyị na-akụzi ihe gbasara React app otu a na-esi ebido, enwere ihe a na-akpọ component. Ịbịa n'ime SRC folder nke a ga-ekeghere anyị folder ọhụrụ nke anyị ga-akpọ component. A na-akpọ ya component. Ihe bụ ihe anyị na-akpọ file structure na React app, ma ọ bụkwa ọ bụrụ na ị na-ekepụta webụsaịtị ndị nke ọzọ ndị nke nọ na mgbago a na-akpọ ya file structure. Ọ bụrụ na ile anya n'ezie anyị ewetuola, anyị ga-ke ihe bụ lee anya ebe anyị ga-ahụ na anyị enwetala asụsụ ntụgharị React app a. Anyị ewetuola ihe ndị ahụ niile React app jiri wee bata. Anyị edeela nke a na asụsụ ntụgharị React app. Anyị ga-ebido, ọ bụrụ na ile anya na nke ahụ anyị nwere na mbụ, nke a na-ala otu ọ dị, mana aha nke anyị na-akpọ nke a bụ asụsụ ntụgharị React app. Anyị ga-ebido mmepụtawanụ ihe ndị a niile ka anyị ga-eme ka nke a dịkwa ka nke a, ka anyị malitekwanụ n'ezie. Nke ọzọ anyị ga-ekepụta bụ ihe a na-akpọ ka anyị keenu faịlụ nke a na-akpọ translator. Ka anyị kepụta na faịlụ nke a na-akpọ translator.js. Chetakwa na React app gị ga-akwụsịrịrị na JS maọbụ JS. Ọ bụrụ na ijiri TypeScript, ọ ga-akwụsị na TS maọbụkwa na TSX. Ma nke ihe anyị ji arụga nke a bụ JavaScript, ọ ga-eji JX. Anyị ga-eke iji JXX ọ bụkwanụ JX, ma anyị ga-eji JS malite nke anyị na-akpọ ya translator.js. Anyị ekekwanụ nke ọzọ a na-akpọkwa CSS, akpọkwa ya translator.css. Nke ọzọ anyị ga-ekepụtakwa bụ nke a na-akpọkwa, achọrọ m ka anyị kechaa nụ faịlụ anyị ga-eje wee rụọ ọrụ. Ka anyị kekwanụ nke a na-akpọkwa loader, mana emechaa anyị ga-akọwakwanụ ihe nke a pụtara. JSX. Nke ọzọ bụkwa loader.css.
m ga-egosikwa na otu ị ga-esi webata CSS gị. Ka anyị malite nu kepụtawanụ translator.css. Ka anyị kepụta ihe a na-akpọ functional component na React. Ọ bụrụ ile anya na ị ga-ahụ na anyị ekele React component a na eji m ihe ọ bụrụ ile ị ga-ahụ ihe mpre rf. Ihe a bụ ihe a na-akpọ React native snippet. Ọ bụrụ na ịchọ inweta aka ihe a ọ na-enyere anyị aka ide koodu anyị mgba. Ọ bụrụ na ịchọ inweta, ị ga-aga ebe a na-ekpọ extension ga-achọta nke a na-akpọ React native ebe a. Ọ bụghị lee nke a ka ị ga-achọta ọ bụ nke a na-akpọ ES7. lee ya, React native snippet, nke a na-akpọ ES7. Ịbatakwa ebe ọzọ ka emechie ihe a. Enwere m ya, achọghịzi m iweta ọzọ. Ọ bịa ka nke mbụ ka anyị webatakwa ya na app.js anyị. Ọ bụrụ na ile ebe ị ga-ahụ na anyị webatala app.js anyị n'ime anyị webatala translator component anyị n'ime app.js anyị. Enwere otu React na-esi ahazi ihe ya. Ọ bụrụ na ị bịa ihe component ọbụla ibidiri, ị ga-ewebata ya na React component, ma ọkwa ga-eji nke a na-akpọ children component webata ya. Ọ bụrụ na iwebe ya, ọ bụrụ na otu component a dị, ọ bụrụ na ị dere ebe a webịa na component ọzọ ebe ahụ iwebatara, ị ga-esi ewebatakwa ya n'ime app.js. Ihe ọ na-akọwa bụ na ọ bụrụ component niile ọbụla idechara, ị ga-ewebatarịrị ya na ime app.js a. Anyị lekwa, anyị ga-ahụ n'ala ebe ahụ anyị dere ihe apụtala n'ime component ahụ. Leenu, component ahụ anyị dere apụtala. Ị hụrụ ebe a nọ? Ka anyị gakwanụ n'ihu. Ọ bụrụ lelee anya, ihe ọzọ m chọrọzi ka anyị mee na-abụ ebe e dere translator. Ka anyị bido kepụtawanụ ebe anyị ga-esi ihe dị otu a, ebe anyị ga-etinye asụsụ anyị ka o wepụtara anyị asụsụ n'Igbo maọbụ asụsụ ọbụla anyị chọrọ. Ka anyị kepụta ihe ọzọ anyị ga-ekekwanụ bụ anyị wepụrụ ihe anyị dere component anyị kenu ka nzi na otu ọ ga-esi ama mma iji nyere gị aka ịhazi koodu gị. Ihe nye ahụ bụ anyị ga-etinye na div abụọ. Nke mbụ bụ nke mbụ anyị ga-akpị ya, anyị ga-enye klas ngene anyị ga-akpị ya asụsụ input. Ka anyị kpịa asụsụ aka nri aka ịkpa. Akpị ya asụsụ mbụ. Akpịa nke mbụ ka onye ike gbara ya mfe. Asụsụ mbụ. Anyị akpịa akpịa asụsụ ntinye. Nke ọzọ anyị akpọọ ya, nke anyị ga-akpịa, nke a bụ asụsụ ntinye. Ka ekwe ihe ndị anyị ga-ewebata n'ime asụsụ ntinye a. Ọ bụrụ na ile anya, ihe m na-achọ div abụọ anyị na-ede bụ div nke mbụ ga-abụ nke a, nke ọzọ ga-abụ nke a. Ka anyị gakwa n'iru. Ihe ọzọ anyị ga-eme bụ anyị ga-edebakwa, ọ bụrụ na ile anya ebe ahụ mebe ị ga-ahụla enwere obere bọtịn ebe anyị dere nke translate ahụ. M ga-ezikwa ya ka m dee nkoodu a ngwa ngwa. Achọrọ m ka anyị gbaa ọsọ. Nke ọzọ ga-abụ nke form input ya, form tag ya. Ihe ọzọ anyị ga-ede bụ anyị ede text area. Anyị ede ya, anyị etinye ya placeholder. Place anyị ga-asị ya deba asụsụ gị. Deba asụsụ gị, asụsụ ị chọrọ mgbanwe. Deba asụsụ ị chọrọ ịgbanwe.
deba asụsụ ị chọrọ ịgbanwe. Anyị bụkwa ebe a. Ọ bụrụ lile anyị ga-ahụ na anyị enwene ihe input text ahụ. Lee ya ebe a. Nke ọzọ ị ga-ahụ na ọ bịa abụghị ya n'ebe anyị enwere ihe input text ahụ. Nke ọzọ m ga-achọ ka anyị mee bụ ka anyị kepụtakwanụ nke a n'ebe a, nke aka nri a ka anyị kepụta na ya. Nke a ga-abụ ihe mwepụta, asụsụ mwepụta. Nke a bụ asụsụ ntinye. Nke a ga-abụ asụsụ mwepụta ka akpọkwa ya asụsụ wepụta. Anyị kpee asụsụ wepụta. Ilekwa anyị ga-ahụ na o nwere ihe nke a nọ n'elu, nke a na-akpọ select. A na-akpọ ya select input. Nwekwe ebe div nke a ka anyị ga-akpanụ n'ihu. Ihe ọzọ anyị ga-eme bụ anyị eweba nke select ahụ ka anyị tibi ya n'ime div. Anyị akpọ ya select. anyị tibanụ option. Ị ga-amakwa na select na-enwe option. Ị ga-etinyecha option n'ime ya. Option ya ga-abụ Igbo. Ihe bụ asụsụ ndị ị nwere ike ịsị ka application a wepụtara gị asụsụ ọbụla itibara n'ime ya. Nke ọzọ anyị ga-akpọ ya English. Nke ọzọ ga-abụ Spanish. Nke ọzọ ga-abụkwa nke a na-akpọkwa French. French. Nke ọzọ bụkwa nke a na-akpọ nke ọzọ anyị jiri ka anyị depụta na Hausa na Yoruba. Akpịa Yoruba. Ihe ọzọ ị ga-emekwa bụ ị ga-etinyecha ihe ndị a niile. Ị ga-etinyecha value ha. Kpọkwa nke ị ga-akpọ nke a ngene Spanish. Kpọọ nke a French. Kpọkwa nke a Hausa. Kpọọnụ nke a Yoruba. Ka anyị lekwa na ya mara na ihe ndị anyị ji ọ dị mma n'ezie. Nke a bụ Igbo, nke a bụ English, nke a bụ Spanish, nke a bụ French, nke a bụ Hausa, nke a bụ Yoruba. Nke ọzọ anyị ga-enye nye aha. Anyị ga-akpịa asụsụ niile. Ka anyị kpịa asụsụ niile. Anyị ga-enyekwa ha kpọkwa ya asụsụ niile. Ka asụsụ nhọrọ ka akpọ ya asụsụ niile. Ebe ị ga-ahọrọ asụsụ ị chọrọ. Asụsụ mwepụta. Otu anyị bere ebe na ị ga-ahụ na anyị edeela ka anyị ga-achị n'azụ marakwa ebe otu ọ dị. Anyị ga-ahụ na anyị nwere ihe ebe a. Nke ọzọ anyị ga-edepụtakwa bụ nke a. Ka anyị depụtakwa na nke a. Anyị ga-akpọ ya, ọ ga-abụkwa div ọhụrụ. Anyị akpọ ya bakwa div ọzọ n'ime ya. Anyị akpọ ya asụsụ mmepụta niile. Ihe otu ọ dị. Ihe ọzọ ga-adị ka anyị depụta na obere asụsụ n'ime ya ka anyị ike mara na anyị ike hụ na ihe anyị dere dị mma. Anyị akpị ya asụsụ mmepụta. Ị hụrụ otu ihe a dị ebe a na ihe a bụ ka anyị tinye ya n'ime p tag. Ile anya na ihe otu o kwesịrị, ihe bụ nnọọ ka ihe bụ HTML nke anyị need, nke a na-akpọ JSS.
ihe a na ịhụrụ ebe a na-abụ ihe a na-akpọ anyị na-akpị ya HTML na React, ihe a na-akpị ya JSS. ihe anyị dega ebe ọ dịla anyị ga-ahụ na ihe a dega ebe a na-abụ HTML, mana ihe a na-akpọ JSS na React. ọ bụ ihe dị iche na React na iji nke a na-akpọ vanilla JavaScript. ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị bidokwanụ ji CSS haziwe webụsaịtị anyị ka ọ dị mma n'anya, dịkwa ka nke anyị nwere ebe a. ihe ọzọ anyị ga-eme bụ anyị agakwa na app.js ahụ anyị nwere ebe a. anyị ga-enye ya title nke anyị ga-enye ya klaasị nke a na-akpọ title. achọrọ m ka anyị ga-ahazie n'ime nke a na-akpọ index.css. anyị asị title, anyị ga-enye ya background color. kọlọ ahụ enyetere m na mbụ, kọlọ m chọrọ itinye n'ime ebe a, ka nkọpụta ebe ka enye m nsogbu ya ọrụ ka enye m nsogbu. ga-abịaghachi ebe oke anyị na-ediri imezi anya ihe n'ala background color ha apụtara. anyị lekwa ya, o nwere ohere nọ n'isi ebe a, ka anyị wetuo na ohere ahụ. kekwana otu ị ga-esi wetuo ohere ahụ, ị ga-eji nke a na-akpọ, ka anyị ga-ache na index.css a, ka anyị menu nke a na-akpọ reset na CSS, a na-akpọ ya reset. anyị ga-eji n'ihe a na-akpọ universal selector. ị ga-eji asterisk. ihe ị ga-asị ka anyị nye padding ya niile, anyị ga-asị ka ọ bụrụ na mbido padding ya niile ga-abụ n'efu, margin ya ga-abụkwa n'efu. anyị ga-akpọkwa ihe a na-akpọ, anyị ga-etinyekwa ihe a na-akpọ box sizing. anyị ga-asị ka ọ bụrụ border box. ihe niile ọ gbagodo n'elu elu. ihe ọzọ m chọrọkwa ka anyị mee bụ ka anyị nyekwe ya, anyị nye ya padding. anyị ga-asị padding ya ka ọ bụrụ, ka padding ya bụrụ, aga m asị ka ọ bụrụ 8 pixel na 2 pixel. ọ dị ntakịrị, ka anyị mee ya 6, ka anyị mee ya 10. ọ dịla mma, ọ ka dịkwa ntakịrị, ka anyị mee ya 12. ka anyị lekwanụ nke anya, ọ ka dịkwa ntakịrị n'anya, ka anyị mee ya 20. ọ dịla mma. enwerekwa ihe ọzọ anyị kwesịrị ime, kwa anyị kwesịrị itikwa ya nke a na-akpọ font size ya, ka anyị mee ya 40. ọ dịla oke, ka anyị wetuzie nke a, anyị wetuo nke anyị ya 12. ọ ga-abụzi 10 ka anyị ga-enye ya. echere m ọ dịla mma ụtọ, ọ dịla mma ụtọ, ọ dịla mma ụtọ. ihe ọzọ anyị chere ka anyị mekwanụ, ka anyị nye background, anyị nye body, nke a na-akpọ body, ka anyị nye ya background color ya. ka anyị nye background color ya, anyị ga-akpịa, enwere kọlọm nkọpụtara ebe nke a bụ, ka anyị kọpịa na nke a. nke a bụ, nke a kwesịrị ịbụ nke a na-abụ, ka anyị lekwa otu ọ ga-adị. ma anyị ga-ewetu nke a, were nke a tinye n'isi nke mbụ, ka anyị ghọta na nke ọzọ. anyị ga-etigharị nke a. ihe ahụ m wetara ọrụ wetakwa ọzọ. anyị laghachite ebe a, anyị megharịa na nke a. ihe ọla adịla ka nke anyị nwere ebe a, asụsụ ntụgharị app. ihe ọzọ anyị ga-eme bụ anyị ga-ebido kwadowezianụ, ka anyị bidonụ haziwezianụ nke a, ka ọ dịkwa ka ihe nchọrọ ka o mee ka ọ dị ka utu nke a dị, ka a haziwezianụ nke a. anyị agaghachikwanụ
ọ bụrụ ile anyị ga-ahụ na ihe a bụ div abụọ bụ ihe chedechara ihe ndị a niile ka a hazie enyi ya. Anyị ga-achị na translator ahụ. Ihe ndị anyị anyị ga-emezie n'ime anyị ga-eme ya n'ime translator app. Ile anyị ọ nọ n'ime translator.js. Anyị abịa ihe ọzọ anyị ga-eme bụ anyị ekeile CSS faịlụ nke translator ahụ ka anyị webata na ya ka anyị mee na ihe nke a na-akpọ import. Anyị akpị ya otu esi eme import a bụ ị ga-etinye nke a na-akpọ single quote ma ọ double quote ga-eme ya dot kpọọ ya translator dot css. ị ga-elezikwa ya mara na ahịa ya dị mma otu isi kpọọ ya ebe a ka o nwee ike rụọ ọrụ ka anyị marakwanụ ma ọ na-arụ ọrụ. Ihe anyị ga-akpọ na ihe a bụ ngịrị ka anyị kpọrọ ihe a anyị kpọrọ ya asụsụ ntinye. Anyị ga-achị ka anyị mechie ihe ndị a anyị eji ya arụ ọrụ. Anyị bịaghachi ebe a ka anyị nye ya background color. Anyị ga-ahọrọ white. Anyị ga-ahọrọ nke na-acha ụcha. Ịhụ ya onye ya background color ahụ. Nke ọzọ anyị ga-emekwa bụ ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị ga-enye ihe a anyị ga-akpọ ya class ntụgharị ka anyị si na mbụ hazie nke a. Anyị ga-asị displays anyị ga-asị display ya ga-abụ chetakwa na ihe ndị a ga-abụrịrị n'asụsụ oyibo. Edekwala ihe a n'Igbo, ọ ga-abụrịrị n'asụsụ oyibo. Ọ bụla ile anyị nwere ọtụtụ ihe ndị ndege n'asụsụ Igbo ma ọ bụ ihe niile ka ị ga-ede n'asụsụ Igbo ebe a ka ọ ghara inye gị nsogbu. Nke a bụ displays a na-akpọ ya flex. Ịrụ ihe o mere ewebatala ihe ndị a niile n'etiti ka anyị kpọkwa ya anyị tinye nke a na-asị justify content. Anyị kpọ ya center. I say align items akpọkwa ya center. Ewebatara m ya n'etiti. Hụ na oke o meela ka ha na-abụọ nọ n'etiti. Hụrụ otu ọ dị na hụrụ otu ọ dị. Anyị ga-amalite mee ya ka ọ dịkwa ka otu a. Ọ bụ ihe anyị ga-eji CSS emepụta. Anyị bịakwa anyị ga-asị ka anyị nye ihe a nke a ka anyị nye ya height, ka anyị nye ya width. Anyị ga-asị 80. Nke ọzọ ahụkwa aha nke ọzọ ahụkwa na ngene ka anyị chọtakwa na aha nke asụsụ mwepụta ka anyị nyekwa ya width nke ya. Anyị bịaghachikwa ebe a kpọkwa ya nyekwa ya width nke ya sikwa ya werekwa 80%. Ha na-abụ ga-ekezi ịhụrụla ọ dịwala otu ahụ. Ka anyị nyekwa ya background color. Anyị ga-asịkwa ka o werekwe white. Ịhụrụla ha na-abụ adịwala otu ahụ. Ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị nye ya height. Anyị ga-asị 120 pixel. Anyị nyekwanụ nke a height. Sịkwa ọ werekwa nke a na-akpọ otu. Ị ga-ahụ na ha na-abụ anọ na hụrụ ihe mere ebe anyị na-akpọ gap ka onye ike kewatụrụ anyị ihe a ntakịrị ka onye ike kewatụrụ ya ntakịrị. Ị hụrụ ya? Ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị nye ya nke anyị ga-abịakwa ebe a nye ihe a padding.
anyị ga-asị ka nke top ya bụrụ n'efu, nke ọzọ ga-abụ 40 pixel. ị hụrụ iwe, ị ga-ahụ na o yiwela nke anyị nwere ebe a, o yiwela ya ntakịrị ntakịrị, o yiwela ya. Ka anyị megokwana ya, anyị mee ya ka ọ bụrụ 80. Nke ọzọ anyị ga-eme bụ ka anyị mee ka oke ọ bụrụ niile anyị ga-ahụ na nke a kpọrọ ihe bọtịn translate a nọ n'isi isi, ka anyị mee ya ka ọ gbagoo n'elu. Anyị ga-achị na translate anyị ahụ, nke anyị ga-akpịa ka ihe anyị ga-akpọ ka anyị ga-akpịa asụsụ wepụta mmepụta otu. Anyị ga-achịkwa na CSS anya ahụ ka anyị mara ihe anyị ga-eme ebe a. Ka mgbe ma mara ụta ihe m chọrọ ka anyị wepụta na nke a ka ọ pụta na ihe ka ọ ghara ịchawa ụcha ọchaga, ka anyị wetuo ya. Chọọ m ka ọ chazie ụcha ahụ ọchaga, anyị wetuo ihe ebe a, wetuo nke a, ụcha ahụ apụọla. Ihe ọzọ anyị ga-emekwa bụ ka anyị tinye ụcha ahụ sọọsọ n'ebe enwere, sọọsọ n'ebe a ka anyị ga-etinye ụcha ahụ. Ka anyị kpọọ nke a nke mbụ. Nke ọzọ anyị ga-akpọkwa ya, anyị ga-enyekwa nke ahụ kpọkwa ya asụsụ ntinye fọm. Ọhịa anyị ga-akpọkwa ya. Anyị laghachikwa ebe a ya sị anyị nyezi ugbu ka anyị ga-enye ya background color, nke anyị ga-asị ka ọ bụrụ white. Ka ihe mere ebe anyị tinyere ka anyị ga-achị n'azụ mara ihe anyị mere ebe ahụ. Ọ bụ ebe a ka anyị kwesịrị itinye ya, ọ bụ ebe a ka anyị wepụta ya, ebe a ka anyị ga-etinye ya. Ọ dịla mma ugbu. Nke ọzọ abịakwa na nke ya akpọrọ ebe a, nyekwa ya background color ahụ. Ịbata ebe a, anyekwa ya background color ahụ. Ịhụ ya na ọ dịla mma ugbu. Ebe a ka anyị ga-ebidozi nyewazie ya nke width ahụ na height ahụ. Anyị nyezie ya height ahụ, anyị ga-asị ka ọ bụrụzie 200 pixel ahụ. Sịkwa nke a bụrụkwa width, nke a bụrụkwa anyị ga-akpọkwa ya 80%. Ihe ọzọ anyị ga-achọ ka anyị mee ya, ka anyị nye ya, anyị nyekwa ya border radius ya ga-abụ ka anyị sị ka ọ bụrụ 8 pixel. Ọ bụrụ na e nwerekwa ihe na-aghọtaghị ebe a, ihe mmega ebe a bụ iji CSS ahazi otu ihe a si ele anya, otu ihe a si dị n'anya. Ọ bụ ihe m na-achọ ime ebe a. Ka anyị họrọkwa na nke a, tibakwa ya n'ime nke a. Anyị ga-ewepụ ihe gap ahụ anyị tiri n'ime ihe ebe a, ka anyị ga-ewetunu gap ahụ. Anyị abatakwa ọzọ, ihe anyị ga-eme bụ enwere gap ahụ anyị tiri ebe isi ebe a m tiri gap, anyị ga-eweti ya.
asụsụ ntinye a ga-ewetucha n'ihe ndị a. Nke a bụ flex, nke a justify content center align bla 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 bla. Nke a bụ asụsụ ya anyị kwesịrịkwa na itinye. Nke a ga-enwe width ya, nwekwe height ya, nke a enwekwe asụsụ ihe a. Nke anyị ga-ewetuzi na nke a, anyị ga-ewetu na height na nke a, anyị ga-ewetu na width nke a. Leta ọ dịla mma n'anya uwe, ọ dị ka anyị obere margin. A ga-asị ka ọ bụrụ ihe dị ka 4 pixel. Onye kwesịrị bụ margin left. Anyị asị ya ka ọ bụrụ 4 pixel. Ile anya ebe ọ dịwala ka nke a. Ihe ọzọ m chọrọ ka anyị mee bụ ka anyị meenụ ka bọtụn a, ka anyị hazie nu bọtụn ọfụma ka ọ dị ka otu nke a dị. Ọ bụ ihe ọzọ m chọrọkwa ka anyị mee n'ebe a. Anyị aga họrọkwa na bọtụn ahụ. Sofu bọtụn ka anyị nwere ebe a, ka anyị lekpa. Sofu bọtụn ka anyị nwere ebe a. Anyị nwere ka anyị kpee ya asụsụ ntinye btn. Anyị ga-achị ebe a. Anyị sị bọtụn ahụ anyị ga-enye ya background color. Anyị ga-asị ka ọ bụrụ nke na-acha uhie. Dee ya ebe a. Ka anyị nyekwa ya padding. Anyị obere padding. Anyị ga-echetakwala ihe a na-akpọ ya bottom top, nke anyị ga-asị ka anyị nye ya 4 pixel. N'akụkụ akụkụ anyị nye ya 8 pixel. Ka anyị mara na ọ ga-eyi otu nke ahụ dị. Anyị ewepụkwa ihe a na-akpọ border ya. Border ahụ mege ọ na-achaga, ọ na-enwe agwa nke na-adịle ya. Anyị emekwa ka anyị sịkwa na color ya ga-abụ ka anyị chenji enu, anyị megharịa nọ nke a na-akpọ color text, anyị mee ya ka ọ bụrụ nke na-acha ụcha. Lekwe ya. Anyị sịkwa nọ ka anyị mezie nu font size ya. Anyị akpọ ya sị 24 pixel, 24. Ọ dị ka ọ gbagole nke ukwuu, ka anyị mee ya 20. Ọ dị m ka ọ dịtụwala m otu nke a dị. Ọ dịtụwala mma. Anyị ga-eji padding hazitụ ya ọfụma. Na-achọkwa imezitecha CSS ahụ. Ka mgbagba esi amụ CSS ndị a. Ọ bụrụ ile anya ebe a, ị ga-ahụ na emeziela m ihe bọtụn a, meziekwa nke ahụ. Emere m ya ka ọ gbaa ngwa n'ihi na emewe ebe a, ọ ga-eri ya ọtụtụ oge tere anya. Ọ ga-eri ya ọtụtụ oge. Anyị chọrọ ka nke a gbara anyị mgbamgba. Onye mere m ji mee ya ka nkọwazieri na otu niile m si mee ya n'ofu n'ofu ka nkọwa ya. Ịbịa ebe a, ihe a bụ bọtụn a na-akpọ sụgharịa ga-eme ọ bụrụ asụsụ ọbụla bara ebe a, ịpịa ya ebe a. Ugbu na arụwabeghị ọrụ. Ugbu na emechala m ihu ihe nke webụsaịtị. Ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị bidozie mee ya ka o bido rụwa ọrụ. Ugbu a ọrụwabeghị ọrụ. Ile ebe a na-asị gị họrọ asụsụ, ị ga-ahọrọ asụsụ ị ga-ewere ebe a. Ihe ọzọ anyị ga-eme bụ anyị ga-ekepụta fọnshọn nke ga-eme ọ bụrụ na ịpịa bọtịn nke akpọrọ sụgharịa, asụsụ ọbụla itiri ebe ọ sụgharịa ya. Ihe ọzọ ọ ga-eme, ị ga-echetakwa na anyị ga-ejikwa ihe a na-akpọ RapidAPI wee mepụta ya. Otu ọzọ anyị ga-emekpa bụ ka nkọzi ilekwa anya na koodu a ka ihe otu anyị si mepụta ihe bọtịn ahụ. Ị ga-enye ya background color, ọ bụ ihe mere ebe a, nyekwa ya nke border. Ile anya na koodu m ga-edosakwa ya na ihe nke nkọwa nke vidio. Ị ga-ahụkwa koodu ebe a. Anyị ga-edosa link GitHub ya ebe ị nwere ike ịhụkwa koodu ya. Nke ọzọ anyị ga-nye m ga-agba mbọ ka anyị mekwe na-abụ ka anyị bido kọwaa ihe gbasara CSS, ihe gbasara otu esi ekepụta fọnshọn ahụ.
ile anya ebe ihe na-akpọ function akpọrọ translate. Ekepụtala m nke a na-akpọ ihe a bụ ihe a na-akpọ loading. Ka wetuo m nka ka wetuo nka ka nkọwa m ihe function a mere ka ihe m chọrọ edela m function a webata ya n'ime ebe a. Achọrọ m isi n'isi kọwaa function a ka ọ ghara ịgbagwoju n'anya. Ihe m na-agba mbọ ka nkọwa koodu a otu ọ ga-esi bata nnọọ n'ome ka ọ ghara ịgbagwoju onye ọbụla ya. Ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị gaa na RapidAPI nke a ikecha RapidAPI ga-ebịa duo na mbụ ebe a ihe ị ga-ahụ bụ subscribe to text bụ ihe ị ga-ahụ ebe a. Lee ebe edere text endpoint. Ọ bụrụ na ikesue RapidAPI akaụntụ gị ihe ị ga-ahụ ebe a subscribe to endpoint gị ga-subscribe ga-eme. O nwere nke a na-eme nke ị na-aga etinye ego na ya nwekwe ndị ị ga-akwụ ụgwọ na ya ma o nwerekwa nke ị na-aga akwụ ụgwọ. Imechaa ya ọ ga-ebubatakwa gị ebe a ọzọ. Ihe a bụ ihe a na-akpọ API ya ejikwala nke a na-eme ya. Nke a aga m edelite ma emechaa ihe a ejighị m nke a na mmecha vidio m delite ihe a m ga-atụfu nke a. Emechaa vidio m ga-atụfu ihe a. Ejikwala nke a na-eme ya. Mmecha ya m ga-atụfu ya. Ihe a bụ API nji emepụta nkụzi dị iche iche. Ọwa akaụntụ nji emepụta nkụzi dị iche iche. Mmecha ya m ga-atụfu ya. Nke ọzọ bụ ọ bụkwa otu ọhụrụ ị ga-ilekwa anya ga-abịa ebe a ebe edere code snippet. Ọ bụrụ na ịchọ iji aka ga-emepụta ebe edere code snippet ị ga-ewere koodu niile a. Lee na ile anya ebe ị ga-ahụla koodu niile abụla ihe m were ebe a. Ịbịa ebe a na ị ga-ahụla akọpụtala m koodu a nke ị ga-eji ọbịa wụ ihe anyị ga-eji lee koodu a na lee koodu ọbịa wụ ihe anyị ga-eji mee. Ọ bụrụ na ị webata asụsụ gị n'ime ebe a ọbịa ga-agbanwere gị ọbịa ga-asụgharịrị gị asụsụ gị. Ịbịa ebe edela function a na-akpọ translate. Otu m dị enwere ka akpọkwa ya sụgharịa ma ịkpọgoro ya ihe otu ọ dị ugbu a. Ịhụ ebe a na ụfọdụ ihe ndị nọ n'ime ebe a ana m nnọọ atụmatụ ịsapụcha anya m nnọọ ka ị ghara ide ihe ndị a dị ebe a edekwere n'asụsụ Igbo dee ya n'asụsụ English otu ọ dịcha n'ime ebe otu isi weta ya na ebe API ya. Edegharịkwala ya mee ya ka ọ dị ụta. Edegharịkwala mee ya ka ọ dị ụta. Edegharịkwala mee ya ka ọ dị ụta. Ihe a na nke a na-awụ ihe a na-akpọ RapidAPI key. Ana m ewepụ ya n'ihi na ọ nke m ji arụ ọrụ. Ewepụla m ya. Achọghị m igosi ọkwa na ị na-eme ka ga-egosikwala ya. Ị ga-ahụ na ewepụla m ya otu ọ dị. Lee otu ọ dị na ewepụla m ya. Ewere m ihe mechie ya ka ghara ihe ya wụ API key nke m ji mee ihe a ka ọ rụọ ọrụ. Ihe ọzọ bụ ị ga-akọpị otu ahụ koodu ahụ nọ na ị ga-esi ebe otu isi kọpịta ebe a otu isi weta ebe a ga-ewere ekwe ya ịbata ga-ewebata ya n'ime ebe ị ga-ahụ dela ya na-akpọ object. Ihe a bụ object. Lee method ya bụ post URL ya o sokwara ahụ ị ga-eweta. Ndeke dekwe ya n'asụsụ Igbo edekwe ya n'asụsụ Igbo. Nke ọzọ bụkwa input text a bụ ka nsị gị ihe bụ input text ebe ahụ anyị dere text area. Lee ebe anyị dere text area bụ ihe a na-akpọ anyị ewerele ihe a na-akpọ on-change na React. Iwebata ihe ọbụla nọ n'ime ebe a ihe ọbụla nọ n'ime ebe a ihe ọbụla idere ebe a ihe ga-abata n'ime ihe ọbụla idere ebe a lee ebe a ihe ọbụla idere ebe a ihe ga-abata n'ime input text a na this ihe edere ihe akpọrọ text area. Ọ bụrụ na ị weta ihe ọ nọ n'ime input text ahụ ga-ejiri ya. Lee anyị abịakwa na function ọzọ ahụ function anyị dekpọrọ ọzọ. Iwebata ebe a geeti ya ọbịawụ ihe a na-akpọ text ga-eji megharịa nke a n'ebe a webata ya na text a. Nke ọzọ bụkwa asụsụ ị chọrọ ka o ji sụgharịara gị. Lekwa nke a kpọrọ output language a ihe otu ọ dị mekpa ya ka ọ dị n'asụsụ Igbo ka ọ ghara ịgbagwoju anya. Mee ya ka ọ dị n'asụsụ Igbo. Ndị ka mekpa ka ọ dị n'asụsụ Igbo. Lee ka ekpere otu anyị si nweta output language a. Ị ga-ahụ na edere m ihe a na-akpọ use state. Ị ga-ahụ IG asụsụ niile nwechara nke a na-akpọ koodu ha dị n'iche n'iche. Ka anyị gaghachi ekwanụ na form select ahụ. Ihe ebe ahụ anyị nwere form selector. Lekwa form selector ahụ anyị nwere. Otu anyị si nwee form selector o nwere ihe a na-akpọ options n'ime ya. Options ihe ndị ga-ahụ ihe ndị niile nọche n'ime ihe a na-akpọ options. Ịbịaghachi ebe a ugbu ofu n'ime ihe ndị a niile bụ koodu asụsụ niile dị iche n'iche. IG bụ koodu nke asụsụ Igbo. HA bụ ha asụsụ nke Hausa. Nke ahụ asụsụ nke Yoruba. Nke ọkwa nke English. Ọ otu ha niile dị.
ọ bụrụ na ị họrọ ofu n'ime ndị ọ ga-asụgharịra ihe a na-akpọ output language. Ọ ga-ewere koodu a webịa nke a na-akpọ value, ọ ga-ewere webara anyị n'ime output language ahụ. Ile anya ọbịa bụ ihe anyị wetaziri ebe a. Lee ebe ọbịa ka anyị dosadịrị n'ebe a na-akpọ output language. Ihe ọzọ ọ ga-emekwa bụ ga-emezie ihe a na-akpọ fetch request. Ihe bụ ihe a na-akpọ API. Anyị ejile API nke RapidAPI ya bụ ihe a bụ nke API key ya. Ị were ọ bụrụ na ịpịa function, ịkpọ function okwu ka ọ rụọ ọrụ, ihe ọ ga-eme ọ ga-akpọrọ API key nke a, ọ ga-akpọ API ya ka ọ sụgharịarịa ya asụsụ anyị tiri ebe a. Ọ ga-asụgharịrịa ya na asụsụ ọbụla iwebatara ebe. Nke a bụ ihe a na-akpọ text n'asụsụ Igbo. Ihe ọbụla itinyere ebe ọ ga-asụgharị ya na asụsụ a. Ihe ọzọ bụ imecha ya ga-akpọ response ya. Ọ ga-ewechitere anyị ihe ozi nke o wetara anyị. Anyị were ya. Ihe a bụ nsụgharị asụsụ nke ikpeazụ ọ ga-enye anyị. Anyị were ya webịa n'ime ihe a na-akpọ, anyị webịala ihe anyị kpọrọ translated text. Ọ bụrụ iweta translated text, ọ bụ ihe anyị nwetara, ọ bụ ya bụ ihe ozi nke anyị nwetara. Ma ọ bụrụ ma ị kpọọ RapidAPI ya, ihe nke ọzọ ga-eme ga-ewebịa n'ime output text a. Ile anya output text a bụ ihe ka anyị ile anya ị ga-ahụ na o megharịala output text a. Output text a bụ ihe anyị ga-ewebata na ebe ahụ anyị nwere. Ka nzikwa gị ihe ọzọ. Ị hụrụ ebe anyị dere output text. Ihe anyị na-asị ọ bụrụ na output text enweghị nọ n'ime ya, ọ ga-ezi anyị họrọ asụsụ. Ọ bụrụ na ile ebe a na ị ga-ahụ na anyị enweghị họrọ asụsụ n'ihi na output text enweghị nọ n'ime ya. Ma ọ bụrụ na ihe nọ n'ime ya, ihe ọ ga-ezizi anyị bụ output text ahụ. Lekwa anya ị ga-ahụ n'ebe a na enweghị nọ n'ime output text. Anyị na-ahụ họrọ. Ma ọ bụrụ na m dee I want to learn how to speak Igbo. Ọ bụrụ na nsị ebe a sụgharịa, ị ga-ahụ ọ ga-asụgharịrị ya asụsụ a na asụsụ ọbụla anyị họrọ ebe a. Ka ihe ga-emekwa ka ihe m ga-achọ ka anyị mee, ka anyị ga-anụ ga kpọọ function ahụ okwu. Function anyị kpọrọtara ka anyị ga-anụ na bọtịn ka na-akpọ sụgharịa, ka anyị ga-akpọ ya okwu. Anyị bịa n'ime ebe a ka anyị chọta na bọtịn a. Lee bọtịn ahụ ebe a na-akpọ sụgharịa. M ga-asị on click. Nsị on click ya, anyị akpọ bọtịn ahụ okwu ka anyị lee ihe ga-eme. Anyị edele ihe ebe anyị kpọọ ya okwu ebe a. Lee anyị lee ihe ga-eme anyị. Ọ dị ka wepụ aka emegharịa na ihe. Mkpọ ya okwu ugbu. Ịhụnala ọ sụgharịala. Ka m megharịkwa ihe ọzọ. Mkpọ ya kpọla m okwu. Ịhụnala ọ na-egbute obere oge tupu na-ewepụta ihe. Ọ sị achọrọ m ịmụta otu esi asụ asụsụ Igbo. Ịhụna ọ sụgharịarịla anyị asụsụ a. Ma ile anya ọ bụrụ na ka mmekpa ihe ọzọ, ị ga-ahụ na ọ na-egbute obere oge tupu na-ewepụtara anyị ozi ya. Ịhụrụ ya, o gbuola obere oge o wepụtara ya. So ihe ọzọ m ga-achọ ka anyị tinye ihe na-akpọ loader. Ọ ga-ezi anyị ihe ọ ga na-egosi anyị na ihe a ọ gala iweta ozi site na API nke RapidAPI ahụ. Ọ gaala ozi wetara anyị ihe nzite. O weta ya, onye acha ya azụ ka anyị ike sụgharịa ya ebe a ka anyị wepụta. Ile ebe a ị ga-ahụ ledela m lee ihe obere ihe a na-akpọ React component. Edela m obere React component a. Ile anya ebe a ewebatala m ihe a na-akpọ loading. Ka m ga ebe a ka m webata ya n'ime ebe a. M webata ya n'ime translator.js anyị. Ihe m na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na load a bụ n'ezie, ọ ga-ezi anyị na ọ bụrụ na ọ gala, ọ bụrụ na anyị kpọọ translate function ahụ okwu, ọ ga-aga na RapidAPI gị wetara anyị ozi. Ọ ga ebe a gị wetara ọ lọtara ube, ọ ga-ezi anyị ihe a na-akpọ loading. Ka anyị megharịkwa ya ọzọ. Mkpọ ihe okwu ọzọ ka anyị bido n'isi. Ọ bụrụ na m sị ya sụgharịa, ya arụ ka anyị ga na oke anyị ga-asị ebe a na anyị ga-asị ebe anyị sịrị loading, anyị ga-asị n'ezie
anyị ezieli ozi loading a ga-abụ ezi a ka anyị megharịkwa ya ọzọ. Ọ bụrụ na ịkpọọ ihe ukwu ọzọ ị gasị ịkpọ function ukwu eziga ya gaa wetara anyị ozi na ebe RapidAPI ịnya ozila ihe ahụ loading ihe ọ sụgharịgharịrị ya. Ihe ọzọ na-agbakama mbọ ịkọwa bụ ka ndị na-elekiri ihe onyonyo nkụzi nke a mụtacha otu ị na-esi mee ka webụsaịtị arụ ọrụ. Ọhịa m na-agba mbọ ịkọwa ya. Ọhịa nji ihe ụkpala ile anyị ga-ahụ na enwere ọtụtụ ihe ndị koodu m wetara ebe a dosi ya, n'ihi na anyị dewe ofu ọ ga-agbacha ọ nwere ike ịgba ndị na-eme mbido otu esi na-amụta ide koodu nwere ike inwe mgbagwoju anya na ya. Ilekwa anya nke a bụ ihe a na-akpọ Axios. Ihe a bụ ihe a na-akpọ Axios. Ọ bụ ihe a na-akpọ iji na-eme HTTP request. HTTP request ọkwa ụdị ihe nwere ike iji ọ bụrụ na ịchị iziga API gị ozi ka ọ ga meri gị ihe wetakwara gị weghachitekwara gị ozi ọ ga-ewetara gị ebe ọ bụla izigara ya. Ọ bụ ihe ị ga-eji ị nwere ike iji nke a na-akpọ fetch ma ọ jikwa nke a na-akpọ Axios. Ihe ọzọ m chọ izikwa n'ole ihe hụrụ ebe a bụ ihe a na-akpọ ọ bụ ihe anyị kpọrọ btn close ka nzikwa na otu anyị si webata ọ ihe a na-akpọ icon. Lee otu anyị si webata ihe a. Ọ bụrụ na ị gaa ebe a lee ya ebe ihe anyị na-achọ ịkọwa bụ ọ bụrụ na input text anyị ọ bụrụ na enweghị ọ bụrụ na ihe nọ n'ime ya ihe nke a na-akpọ if not equals to empty string. Ọ bụrụ na ihe abụghị empty string anyị na-asị ihe ọ na-akọwa bụ na ọ bụrụ na ihe nọ na ọ bụrụ na e nwere asụsụ nọ n'ebe a ọ ga-ezi anyị ihe. Ọ bụrụkwa na enweghịzi asụsụ ka m wetu ihe ndị ebe a gaa hụ na ọ pụọla. Ị hụrụ ya ka m weghachitakwa ya gaa hụ na ọ batakwala ọzọ. Ọ bụ ya bụ otu esi emepụta ọ ya bụ otu anyị si ji kepụta ihe asụsụ nke anyị ga-ewerekpe koodu a dosara anya na ihe nkọwa nke YouTube chanel nke a. Ọ bụrụ na ịpịa bọtịn nke ahụ anyị kpọrọ crawl lee ọ bụrụ na ịpịa bọtịn a ọ ga-akpọrọ anyị function nke okwu nke a kpọ clear input. Function a ga-ewe ihe ọ ga-eme bụ ọ ga-ewepụcha asụsụ niile ahụ anyị tichara ebe asụsụ ma ndị nke n'ebe a ma nke n'ebe a ọ ga-ewetucha ha niile. Ọ ga-eme ihe anyị na-akpọ ọ ga-ewebịara anyị na-akpọ empty string. Ihe ọzọ anyị na-arịọkwa nụ ọ bụrụ na ihe anyị na-eme dị mma na anọghịrịala anya anyị na-arịọkwa nụ ka nụ tiri anyị aka na subscribe button nke ahụ ma tinyekwa anyị aka na nke like button ahụ nke a na-akpọ button ịhụnanya ma tụsarịkwa anyị ozi nke a. Ndewonu ka anyị hụkwanụ na izu ụka na-abịa abịa.